Okay, man. I'll give you more. Hey. Just know. Nah, cereno. Ogene. Na una yize mtogbu. Na upa ke ba. Ị ga na-agba ya. Ya chere no chere. Chere. Agwara m onye isi. Na chere Ngwa nnukwu iwe kwere we nka wefekwuo n'azụ. Enyi abụkwa m uchi onye ahụ. o yeru na nwe ndidi. Yo wota ni enu. Chere no. O yeru. Ai ga nọkwa ebe. Na chere o yeru. Chere. Jine nwa. Kadi ai ga ya ngo. Na bia kwado ibo ka se na. Ya ga go do funa. Chere ka mme unu mwa na eme. Ai ma ga emere. Mma fe unu ajuo. Aju. Na ma ga iso na ma ke fa nya. Ngwa ibiji nwa agbaju. Kana nke nwe ko nyazi yenyo. Agbaju. Ozugo. Oga na agbu iko. Se ka agbaju a ga-agbaju so nkwuo. Kadi eme ma gi nga agbaju mmai. Nekwe nka akọ. Da. Okay, ngwa chere ka. Ngwa gbara. Agbaju ko na agbaju. Oga agbaju nke ya agbaju. Agbaju na agbaju. Ka mgba nke m. Ozugo. Come on. Ozugo. Come on, come on. Oh, onye nka. Onye nka do buka ya monya. Mbak. Come on. Bia why one. Ozugo. Aka ngozina. Aka ngozina. Ozugo to gwengo bara. So ti tekwere. Mba. Abụ ngana mbọ kacha mma n'obodo a. Bịa, mana gị ga-eme ife. Ya nye m iko. Nye m iko m. Dojo. Ya, amakwa m gị unu na-eme ihe a ebe a. Ai, aka ga-etetekwu ọzọ. Ka anyị bụzi aka ị mara chetakwa ịmakwa na unu ma na ife a nwee ka o si dị nke unu gatara. Ọ dị ka omekwana gị na ọ bago ya anya chere na ịma na aṅụbeghị aṅụ makwa nna ụbọchị ekere ikpe a na ụkwado m gwara unu na TV ichie ṅụọ nke a eruzie ebe nke ọzọ bụ na echere ọsọ nke a ṅụọ nke a ruo ebe nke ọzọ echere ndekọ emezi gị dị otu ya mụ na ya nwere nwa di ya gụ na ya nwekwana nwa di ya ọkwa na ọgọ onye bụ ọgọ gụ ọkwa na ọgọ ị na ha aṅụ mmiri anara onye ahụ nwa di ya na m onye ahụ nwa di ya na m onye m iko maka na m gbara bịa ebe a after all mee gbadaba ibe bụ unu nwere ndị ukwu ana anyị na unu abụghị ụmụnna anyị na ga ọ bụ ụmụnna anyị na ga ọ bụ ụmụnna na-agaghị esonwu nkwu enu na-aṅụ nkwụ enu gbadaba ebe unu ndị bụ unu ọmụete mmanya esi m ugwu abịa ndị bụ unu ọmụete mmanya ahụ m onye ugwu ka ọ maka na eme ebe ebe ya bụkwa mgbe ọ ga-abụcha ọmụ amanya ebe a awo ihe adị ọ na-ara ahụ ugbu ka anyị na-ewe ugbu mgbe akwụkwọ ọzọ na-abịakwa
Agwana nwa di ya na m nwe mmanya. Zawanụ mmanya. Ọ nwanne. Ụmụnne ka ọ nọ ụgwọ zawanụ mmanya. Gbanwe onye nye dị otu iko ka o jee ibe. Ịṅụcha kịta ịtaba jọrọ ka ibe agbajiri ya. Gịnị ka ị ṅụkwara ebe anyị na-asị m ṅụfụga? Ọkwa gị? Ị ya anaghị ibe bụ unu. Ị na-azọ mmanya. Anyị na-azọ mmanya. Ị na-azọ mmanya. Nọ mmanya ibe bụ unu. Bịa mmanya kịta. O nwere ebe m na-eji mmanya a je. Mmecha ya gbadaba be unu. Na mgbede na ọ ga-egwunye m n'ọmụ ka ọ na-etutere nke. Na mgbede ka anyị eje okwu a na naba ekwe ma na mụ na ya kwuru okwu itete mmanya nka ịṅụgo nke gị o nweghị ebe iji nke a gị ya ije. Anụrụ m ị na-ekwe na-enye nwunye gị ego nri. Anụrụ m na ọ na-akpọ gị na ruo be unu anyị na-aga abụghị ụmụnna. Ọbụkwuo ofu vileji ka anyị ama m mgbe esi ama m mgbe gị na di ochi gọbara ọgọ ma mgbe ka nchọrọ ebe unu gọrọ dị onye ọ na-anụ ka nchọgodo ebe m ga-anọdụ ana chere ya nọdụ n'ala mma kwụ ọtọ wee etie. Aga m anọrụ ya na nwoke makwa na nke a bịarago. Mba na nọrọ ngwa mme mụ na gị na-azọ nkwụ enu. Mụ na gị bịa zọwa nkwụ enu. Mụ na gị bịa zọwa nkwụ enu. Akpịrị gị ga-arapụta gị. Ọkwa gị? Akpịrị gị ga-arapụta gị. Nna wee nụ nwayọọ. Ọkwana m kwunitere okwu a. Ọkwana m kwuru. Ọ pụtazi na mmanya niile o tetere na ọ gị ga-aṅụchi ya. Nekwe nke ịṅụra nke ọ na-egbugharị gị. Nekwe gị. Ya. Ịka ha ịnọkọta n'ụlọ aṅụgo m n'ụlọ ṅụọ n'ama. Ọ bụrụ ọṅụ kpamkpam na-eme ife a. Ya do very careful. Ya do very careful. Ana m efekwa ajụ. Ihe mere nụ ka anyị ghara ime ihe ụmụazị. Ọ bụrụ na di ochi bịa ọ rituo di ochi bịa anyị ṅụchaa mmanya niile ọbịakwa ọzọ anyị nga odogwu ka ewu maka isi ya unu ekwu anyị maka isi di ochi rituo anyị agụcha mmanya ọbịakwa ọzọ anyị gụcha ama ihe eme. Back to the handshake. Okay. Nkwe na na-aṅụ ọ na-enyekwe mmadụ ọṅụ. Ihe ọ na-eme ehika. Diochi m. Eya. Ihe mere bụ bịa nwoke m ibidokwa ọzọ. Unu emene ịma anyị agwa na aṅụcha ịmara anyị ha aṅụcha mmanya dị ochi. Ka m bịa ngwa chere ka m bịa ka anyị gbaa ya ọfụ chere ichie ọta ka m si jo Nempo